Iburu onye Igbo achọrọ m ka ị mara na ọ bụrụ ibe ezigbo onye Igbo achọrọ m ka ị mara n'ụbọchị nke taa ndọcha mịchiri anya aka mana aka a mịchiri anya dịka ndị Igbo o nwere ndị amịrị ofu aka, o nwere ndị amịrị aka abụọ, o nwere ndị amịrị atọ, o nwere ndị amịrị aka ha niile. A ga-arụtụ ndị nke ahụ aka mana achọkwa m ka ị mara na o nwere ndị nwa bekee nyere mamịrị n'aka ha were ya saa ihu. Ndị nke ahụ ndị nke kweterela ha ga-eri ụwa ọma ha n'ụwa na ọ bụ mgbe ha nwụrụ na ha ga na-ada keke mgbe ọbụla ha nwụrụ ka e were jipụ vuo ha. Ndị ahịa anyere ha mamịrị n'aka ka ha were ya saa ihu. Mana ka nkịta okwu ndị amịrị ha mechara aka, o nwere ndị amịrị ofu aka. Ndị nke ahụ wụ ha na-eme omenala ha, mana omenala Igbo dị mma mana ha achọghị iwebata ezinụlọ ha n'ime ya. Nke ka mkpa nwa ha, ọ bụ na ị na-eme omenala Igbo ịhụ n'eziokwu n'ime ya, kpọrọ otu nwa gị ma ihe, kpọkọta ha niile tinye ha n'ime ya maka ị ga-atọ ebe a. Ọwụla nwunye ga-ekweghị maka na ọnwụ nwaanyị kacha woo nsogbu ndị iro onye Igbo ime omenala Igbo. Maka ma ị maghị mara na ụmụ nwaanyị Igbo dọbatara ụmụ nwoke ha n'ịchọ Chineke. O nwere ndị amịrị aka abụọ. Ndị amịrị aka abụọ wụ ndị ha ma na omenala Igbo dị mma mana ha bịakwa ha na-akọjọ ya maka ihere. O nwere onye Igbo ahụ begere omenala Igbo ka mma mana ọ ihere o teela ọ hapụrụ ihe a. Onye China na-eme oshi China, oshi obodo ọzọ dara China. Ukwu mmụọ ndị China nọ na airport ya bụ ụzọ kere ndị nna nna ya maka njem ọ gara eji alọrọ ọbịa dị iche iche. O nwere ndị amịrị aka atọ. Ndị amịrị aka atọ bụ ndị ahụ ihe kwuru na Jerusalem, ihe kwuru na Kapanọm, ihe kwuru n'oge ọlụ ndị eze, ihe Pita sị, ihe Pontius Pilate sị, ihe Jona kwuru oge o siri n'ụgbọ mgbe mmiri dịrị tojuo ụlọ ụwa. O kwere mgbe mmiri dịrị tojuo na ama nna ya. Ndị nka ndị aka atọ. O nwere ndị amịrị aka anọ. Ndị amịrị aka anọ bụ ndị si ebe dịka ndị Igbo ha nwoke na ha chọrọ ị na-akọ akụkọ ndị Rom, mee omenala ndị Rom nga ndị nna ya si ala onye a mụrụ ya amụta ibe ya ekwepu kpese aka anọ. O nwere ndị amịrị aka ise. Biko ndị amịrị aka ise ọ bụla ihe onyonyo adị mkpa ụnụ tụsaa ya, aga m akọrọ unu na o nwere ndị amịrị 1 2 3 4 5 hands n'ala Igbo. Achọrọ m ka anyị kwa aka ahụ fee mkpọ ụbịam ya ala Igbo mmanụ.